ọrụ amalitego ịga ugbu a nkọkụ akọkụ na ya bụ okporo ụzọ tagara nnọọ isi n'Awba-Ofemmili bụ okporo ụzọ ahụ sitere Amansea wee gaba Ebenebe pụta Ugbenu wee gaba Ugbene tanyezie isi kpọmkwem n'Awba-Ofemmili. Ngozi Obileri wetara ozi a mere ka amata n'okporo ụzọ a ogo ya dị kilomita 25 bụ nnọọ nke malitere na Ebenebe wee ruo Awba-Ofemmili nke a malitere na wee rụba tutu Akanati steeti a bụ ọkammụta Soludo abata n'afọ gara aga wee nyezie ọrụ ngo ka agba mbọ wee rụchapụ ọrụ ndị a. Gere akụkọ a ka ọ ha n'uju. Ndị ọrụ ngo JELD bụ ndị ji ya bụ ọrụ bụ ndị wụrụ nke bekee kpọrọ stone base na ya bụ ụzọ ma rụkwa ọwa mmiri na mpaghara niile kwesịrị iwe ọwa mmiri tinyekwe nke a kpọrọ caves n'akụkụ nnukwu mmiri dịgasị. Oge ndị ntaakụkọ ABS rutere na ya bụ ụzọ, ha chọpụtara na dịka a na-awụ kolta nọ mpaghara Awba-Ofemmili na iwu nke akpọrọ priming na asụsụ ndị na-arụ ọrụ ngo na-agakwa n'iru na mpaghara ndị nke ọzọ ka ọ na-agwazi ndị ntaakụkọ ABS okwu ka otu onye Awba-Ofemmili bụ Chinemeze Ọnwụbụnta kọwara na ha ga-ekelegide gọvanọ Soludo ekele ọkpụtọrọkpụ maka ihe o mere ha. Ọ kọwakwara na ugbu a ndị mmadụ na-esigasị ebe dị iche iche na-abịa na be ha bịa na-ego ihe oriri ma azụ n'ihi na ha enweela ụzọ. Onye ọzọkwa bụkwa onye ọrụ ugbo bụ onye Awba-Ofemmili Maazị Kasmia Obiora kọwara na ha na-atụ atụmatụ ichi gọvanọ Soludo nwanne dị na mba n'ihi na o mezuru nkwa o kwere ha oge ọ na-achụ nta vootu maka nhọpụta ya. Maazị Obiora kọwara na ndị be ha na-enwe nnọọ aṅụrị pụrụ iche maka ọtụtụ ihe dịgasị iche iche ọchịchị nọ ugbu a megoro ha ma kọwapụta na ndị ọrụ ugbo nọ na be ha nọzi na-enwe aṅụrị ugbu a n'ihi na ha na-enwetazi ihe so n'afụfụ ha na-ata n'ịrụ ọrụ ugbo maka na ụzọ agagobe ha na-arịọzi Chineke ka ọ gọzie gọvanọ Soludo. Onye ji ọkwa site supervisor nke ya bụ ụzọ bụ injinia Slavisa Ivahovic kọwara na ya bidoro iwu kolta na ya bụ ụzọ mkpụrụ ụbọchị 7 gara aga ma kọwakwa na ha wulitere enu ụzọ ahụ na mpaghara ahụ ha na-awụ kolta ihe dịka 1 mita 5 na ụma ka ha wee gbochie ihe ọ na-abụ mmiri zoo ide mmiri a na-awụpụta na ya bụ ụzọ n'ihi otu ala ụzọ ahụ siri dị. Dịka ọ nọkwara n'oge ahụ wee kelee gọvanọ Soludo maka ịdị na-enye ha ihe ọbụla ha chọrọ iji hụ na ya bụ ọrụ na-aga otu esiri chọọ. Ya bụ ụzọ dị kilomita 26 bụ nke nwegasịrị box culvert na wing walls site na Awba-Ofemmili nke dị n'okpuru ọchịchị Ọka North. Abụ m Ngozi Obileri.